Gọvanọ Chukwuma Soludo etogo ndị Anambra na mmerube mmemme afọ 33 eji kewapụta Anambra Steeti. Gọvanọ Soludo na-ekwu nke na Governors Lodge na Amawbịa oge ọ na-ezi ndị Anambra ozi. Ejike Abana wetara anyị akụkọ a. Gọvanọ Soludo, onye mere ka amata na nkepụta steeti a sitere n'amụma nke yitere ihe o bu n'uche wee na-achị steeti a, kwuru na Anambra bụ steeti na-agazi n'iru ma na-agbago ogogo dị elu, nke bụkwa steeti nke isii nke ọnọdụ azụmahịa ya kacha mma na obodo Naijiria. Dịka o si kọwaa, 75% bụ ebe mepegoro emepe, ma hụkwa na abịa na agụmakwụkwọ, Anambra so na ndị ọkaibe site na agụmakwụkwọ n'efu ahụ nke ewepụtara, ma nwekwe ọnụọgụ pekasịrị mpe nke ụmụ akwụkwọ anaghị aga akwụkwọ. O mere ka amata maka arụmarụ dị iche iche nke na-aga n'iru n'ebe o metụtara ahụike nakwa ihe ndị ọzọ na steeti a, ma were ohere a wee too ndị gbagoro mbọ na steeti a n'oge gara aga, ma kwuo n'agbanyeghị na-enwe ihe iche aka mgba, na ọchịchị ya ga-aga n'iru ịrụsi ọrụ ike iji wee gbago Anambra n'ogogo dị elu.